all your progress. Name Facebook address again. Everyone give you this. Okay. I want your Facebook address. I know your Facebook address. It's an election now. You know also. Yeah. When I'm working. Okay, my name is Eziokwubundu Obigwe. I'm married to the second son. I'm a daughter-in-law to Joseph Obi, married to his second son. Today is a great day, as you can see. Today is a great day for us because we are saying farewell to the greatest man or one of the greatest men in the kingdom today, Eziokwubundu Joseph Obi. He's a great father-in-law, a man that has touched lives in many ways. He's a man that has 9 children or had millions of children because he has touched a lot of children's life, people's life, families' life, women's life, name it. He is a man for all. So on this day, we are here to celebrate the life of a legend that had made history. Religious ways, educational ways, successful ways, and business ways. I would like to say to him, my great father-in-law Joseph Obi, you have always held my hands when you were alive. Even at the last day when I saw you in January 2025, while parting back or moving back to Germany, you held my hands and started shedding tears. That was when my heart told me I might not see this great man again. And when I got the news that he passed on, I shed tears because I know I have lost a very great man that has given me one of the beautiful marriages or 19 years of marriages that every woman would love to enjoy. He is a great father-in-law that welcomes all and gives you peace. He gave me 19 years of peace and love. He held me as a daughter and never discriminated or saw me as an outsider or somebody coming from a family to his family. So for that alone, I am fulfilled. And I would like to tell him, as he has always held our hands, he continues holding my hands even at death. Because I know that with he holding my hands, I will never fall and I would never fail. For his spirit is a strong spirit that wishes me well. Messages I'm having for them is that my father-in-law lived a long life. He lived a healthy 96 good years on this earth, and I would wish them to live more, because I say but I would like them to be celebrated in an age older than this age, in good health of mind and body, and I would want them to tap from this glory, because I feel this is a glory, living up to 96 years, which I've also tapped from. And I wish them a safe journey back home when they are going back to their various places of living. That God, may the good Lord love and protect them and grant them that happiness that they have given to us today and they are going to give to us today, because it's not easy for people coming from far and wide to represent and come and celebrate with you. So for that alone, I would want to say a big thank you to them. I would say shout out to my husband, because it's not in every home that a man would allow your voice to be heard. And he has always given me attention,
giving me the opportunity to share my own knowledge, because I believe in sharing of knowledge, because women has a lot of things up here, but when you don't give them the chance, they don't have the opportunity to put it into practice. And I'm happy and I'm grateful he gave me the opportunity to organize and put some ideas into this burial preparation, and that was why I deemed it fit to surprise him and come and support him on this day, so that he would not stand alone. For we have lost somebody that's always mentored us, and in this due day, I wouldn't want him to stand alone. My name is Sir Aloysius Obiigwe, the second son to Sir Joseph Obinozie Igwe. Chief Eziokwubundu. I am with my father, and I'm the second son. Today, I hear the final burial rite. And I'm the opportunity, and I say Eziokwubundu. I've been very sorry that I have been emotional for a long time. I did apologize to him when we came around. I apologize that I did late. And of course, I know Chiee. One area, good, really let the Maka, the we Mazo, no bossing Keta. Because I'm a lament, or try him about him, you are seeing what's happening. So try to protect all the members and all the members of the families and the friends and well-wishers that have taken their time out to be here. You are a good training already. That's nothing we lack from beginning till now. And you give us a good upbringing, both spiritually and financially. You never lacked of anything. And I've been very grateful for that foundation that you laid down. I will propose myself and speak more and more and more. Ahanwo Dr. Okonye Ekendo Echezanachi Aumonye Umurido Obaha Okigwe nke dị na Okigwe local government. Onye amụrụ anyị na nwunye m, ụmụ nwaanyị ka atọla ndị nwaanyị. Late Sir Chief Joe. Agụrụ m oge ebe a n'afọ 2004. Kemgbe ahụ, mụ ezinụlọ a dịka iwu nne na nna ji anyị. Agaghị enwe akụkọ ọjọọ ọbụla n'isi ndị ga-abịa ebe a ndị ga-ala ala n'ezinụlọ ibe ga-awụrụgo ndị ha fara. Ihe ndị a ka anyị rịọrọ. N'aha Chief, ekele dịkwa Chineke onye furu ime ihe niile n'ike ise. Anụzuru anụzuru wee laa. Ana m arịọ Chineke wụ ndị nke ahụ wee laa afụdebe. Ka anyị nọ karịa ka ha nọrọ. Ọ bụ nwoke nwa ọnwa onye ezi omume. Ọ bụ ezigbo mmadụ. O ji obi ya nabata m n'ezinụlọ ya.
amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu nọ na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị ụmụ niile. Christy, good morning. Happy New Year. Tugana Bechuku, Wakebe, Anayano, the Kaki Christy, the Kaki Forever, over and Boya, Tika, Oja Pura Chineke, the Luoya, a Basil somewhere, and as anywhere, unless anyone, I get the secretary and Chineke, let's say, for in the Roman Roa, Aprobi, Joseph, Aprobi, Guinea, and Puragan. I like a Candice Noya, Kuliben, Madrid, and Yoya, and Sarah, and Chineke, Cassia, Hobby, also Yoyama, Nakama, and Yowani, and Apano, and Emaratico, Oceania, we still and know that I am God. Ulata, a one of the I had a better much time. I got I became no good to the monster, one of party, I changed net the evil. I got a push you by any, not a whole class of I got it there, my partner. The Yamala, who say no pollution, even I miss out well. But those who are like, no, I don't know if we are going to stop any better than having a last day book to grant it. If we are watching it, they can eat there. She didn't get any never had that, mother, I didn't got the right hand baby. Almighty God our Father, we firmly believe that your Son died and rose to life. We pray for our brother, Sir Joseph Uzowuru-Obi, who has died in Christ. Raise him at the last day to share the glory of the risen Christ, who lives and reigns with you and the Holy Spirit, God, forever and ever. Eziokwubundu nọ n'aka Chiee. Ihe ọ bụla agaghị adabasa ha ọzọ n'anya ndị nzuzu. Ha nwụrụ anwụ. Ọnwụ ha dị ka nnukwu ihe mwute. Afọ ha na-esi njedebe ihe niile, mana ha nọ n'udo. N'anya ndị mmadụ, ọ bụ ahụhụ ka e nyere ha. Ọ na-amụ ahụhụ ka ihe jupụtara n'okpukpe. Ha tara nwantịntị ahụhụ ejibere dị mma. Ha ga-anata ụgwọ n'ihi na Chineke anọchala ha kesara ha ọlaedo anaala ha nkesa nara ihe eji chụọ aja narị ya. Mgbe oge ọbịbịa ya ruru, a ga-achọpụta bulie na-ebute. A ga-ekwu ụwa niile ikpe na-achị ndị mmadụ iwere ga-abụ ezi ha ebe. Ndị tụkwasịrị obi na ya ga-aghọta ihe bụ eziokwu. Ndị kpere eso ya biri n'ịhụnanya, n'ihi na amara na ebere ga-adịrị ndị agha
abụ ọma ya anyị ga-aza n'ụlọ iwedo ka ndị ebe ebe n'ụlọ iwedo ka m ga-ebi ebe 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 Yesu kwa nafasi ya sema, yeye kidume, chekuli ni kwa kutaka kufanya. Kwa ule ukweli, ipano kakile je, onye mwaya, woge si, obila mtu yoga masa,
ga-adị n'ime odibo ahụ mgbe onye nwe ha ga-ahụ na ha dị ikikere na-eche nche. Ana m agwa ụlọ eziokwu na onye nwe ha ga-eke onwe ya jide ukwu mee ka ha nọdụ na nri nna ya. Ọ ga-abịa lee ha ọbịa, ọ bụrụ ndị ma ọ ga-abịa n'etiti abalị ma ọ bụ tupu oge ọbụla pụọ hụ na ha dị ikikere. Ngọzi ga-adịrị nwa odibo ahụ ma masana nke a, ọ bụrụ na ndị ahụ ụlọ gbatarị oge elekere onye ohi ga-eji abịa n'ụlọ ya, ọ gaghị ekwe onye ohi ga-okwuka ya. Ya mere, hụ na ha ga-enọ na njikere n'ihi na oge elekere onye amagharị ya na nwa nke mmadụ ga-abịa. Oziọma n'ose ụwa. I know there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. To God the honor. Onye ka ụbọchị taa eme ka anyị ghọta na mkpụrụ obi ndị ezi omume nọ n'ebere n'aka Chukwu. Onye kwere ezi omume. The word we use is righteousness. Righteousness meaning right relationship with their brothers and sisters and with God. Ezi mmekọrịta n'etiti gị na ụmụnne gị n'ime ụlọ na Chineke. So, the fellowship will work, and then another fellowship in heaven. Onye ka okwu ya so ji si anyị ga-adịkwa njikere maka na anyị ama mgbe a ga-akpọ anyị for that heavenly fellowship. For that heavenly fellowship. Ndị dị ka nwanne anyị nwoke anyị na-eyi ụbọchị taa, Nneoma Joseph Obi. It looks like ọtụtụ n'ime ha a na-ejide nwayọọ nwayọọ na-ekpegide na-aga na that heavenly fellowship. It looks like we are losing ndị nwere nsọpụrụ maka ha. Our great grandfathers, our fathers, watch their attitude. Ma ndị na-eji ụka n'ime ha, ma ndị na-anaghị eji ụka n'ime ha. Ha ma Chukwu, ọ bụla ndị na-anaghị eji ụka, and nwee nsọpụrụ maka Chukwu. But our generation today, anyị ọma Chukwu. Anyị ọ chọrọ iji gosi Chukwu ihe anyị ga-emekọta. Do we know God, or we want to show God our ability and capability? That is the difference between them and I and God. Every time people are divinity, now the Spirit of God in mind, and they will provide a doctrine to be worshipped by others. But we can go on. You share. I don't know how to do it. Every one time, we're going to do that. They have to do it. They want to do that. We're both one thing, because I remember, one time I had to make it that before you even get the project, my wife had to go out. Okay, officially, and then we get the power and then we have this guy upon yourself. No, you can't have a reason. This is the way we get the power in this guy. We don't know about killing this. What are you to show? Because before you can show anything, God must take his seat in you. Nobody receives anything. except is given to you from above.
verse 10, saying, if you abide in my word, then you will be my disciple. Then you will be loved by my Father, just as I kept my Father's commandment and abide in his law. If you keep my commandment, you will abide in my word. Only the one who to contemplate his presence.
and His power in your life, you are His disciple. So let us not think that I don't care about people, because we have no time. Look at the one. We have a program as well. The end time, I look at the end time. The end time. But the end time, we don't know that for this area. So I get them on one side of it, just a body. I get them on why it is the originated. Take them and go to our also. And ask them, welcome. But you don't know. Onye kpelitere nwa ya bụ Yesu Kristi n'ọnwụ, onye ndị ndụ ahụike mee ka ndị nwụrụ anwụ nweta ezumike ebe. Awandani sa Joseph Obi, Bokotoke, ihe nke mbiti n'ọnwa Kristi, debata nwata ọhụrụ nke udo na aṅụrị, anyị arịọ gị ndị nwe n'ọnụ. Na ha jekere n'ozi ọma nke nsọpụta ebe gbanwee ndụ ha ya nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Anyị arịọ gị ọnụ. Format and then to Christy the hand, Marble, and I say, I already went on. Maka the day Macaronega, the parent, Loma, Joseph, will be a parent. Can you let you talk in England and do it? N'otu ụbọchị, anyị ga-asa ajụjụ maka echiche anyị gaa, okwu ọnụ anyị gaa, na omume anyị gaa. Anyị arịọ gị dị mma. Ndị nọ na ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, maka Yesu Kristi onye jupụtara n'afọ ma n'ebe ndị ọrịa nọ, ngosi ha ebere ya, ihe si ha ngozi niile si n'eluigwe, ihe anyị achị ha ihe na-abọ na ndị ebumnobi. Anyị arịọ gị n'iwe. Maka ndị niile hapụrụ ụwa nke a, na anyị nwere Yesu Kristi, onye nzọpụta na onye ebere, inye ha nhapụ na nke ha niile,
ga-anabata ha n'alaeze nke udo n'etiti ya. Anyị arịọ gị nwere ka anyị hụlata isi were umeala tinyechaa ihe ndị ọzọ anyị pụrụ uche ugbu a. Ihe ndị a niile anyị ji umeala arịọ gị bụrụ ihe ga-amasị gị maka nsọpụta nke nwanne anyị Joseph Obi bụ odibo gị na nke ndị niile nwụrụ n'ime Kristi, onye gị bụ ha dị ndụ na-achị ebe ebe.
Lord, receive the gifts we offer for the salvation of our brother Joseph to be. May Christ be merciful in judging our brother, for he believed in Christ as his Lord and Savior. We ask this through Christ our Lord. Onye nwanyị nọnyere ụlọ, welite n'obi elu, ka anyị na-elode nwere Chukwu anyị ekele. O kwesịrị esi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere ụgwọ nna dị nsọ Chineke dị ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwube bilite na ọnwụ dị ngọzi jiri chọpụta n'ebe anyị nọ, ka ndị na ha ga-anwụrịrị na-ebute nweta nkasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị osebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe a na-agbanwe ya. Ụdị ikwu ụwa mebiri a na-akpọbata ha n'ụzọ ọzọ dị n'elu na dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ukwu eze na ike ọchịchị, ha nakwa usu igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwu otuto gị ebighị ebi na-asị.
otu akwụkwọ ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele onye nye ụmụazụ ya na-asị naranụ nke a ma ọ bụ ya ụnụ niile nke a bụ iko nsọ nke ọbara ọkpụkpa ndụ ọhụrụ dị ebighị a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi iberibe mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke ihe omume nke okwukwe iwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị ekwunyere gị ọchịchị nke ndụ iko nsọ nke nsọpụta na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị ihe mfe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-akwụkọta ọnụ site na mmụọ nsọ dị nwere ncheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na bishọp anyị bụ Ọgọst na bishọp enyemaka ya bụ Thomas na ndị echiri echi niile chetakwasị ụmụnne anyị ndị ji nchekwube nke ebilite n'ọnwa rahụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị anyị na-ayọ ka imere anyị niile ebere ka anyị soro dị Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche nke mgbe ụwa tọwa ete ebe ebighị ka anyị sorokwa ha na-eto gị na-edobere site na Jesu Kristi nwa site na ya bụ Kristi nakwa n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụwa niile ebe e nyerela anyị nwunye nye ndụ anyị abụrụkwa ndị anyị kụzi nke Chineke were sụọ ka anyị were na ntamobibe nna anyị nọ n'eluigwe anyị onye na-arịọ ka ike ọkụ sepụrụ ụwa na njọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ekere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị were gbara ha nsogbu niile were nchekwube nsọ na-atụ anya maka mmeghachi onye nsọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi ị gwara ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ elekwana anya na njọ anyị gaa kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ ịbụ eze ndụ na-achị ebighị ebi ebighị ebi udo kọnseptụ ụwa dịrị ụlọ mgbe niile nyerịta na ịbụ ụlọ ekele nke udo lee nwa atụrụ nke Chukwu lee onye na-ekpochapụ njọ nke ụwa ha dị ngọzi ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke ka Kristi chekwaa anyị ruo na ndụ ebighị ebi
All praise and momentum. O sacramento most holy, O sacramento divine. All praise and all thanksgiving. Be evermore. The eternal light shine on them, O Lord, with all your saints forever, for you are rich in mercy. Give them eternal rest, O Lord, and may perpetual light shine on them forever, for you are rich in mercy. Lord God, your Son Jesus Christ gave us the sacrament of his body and blood to guide us on our pilgrim way to your kingdom. May our brother, Saint Joseph Eziokwubundu, who shared in the Eucharist, come to the banquet of life Christ has prepared for us. We ask this through Christ our Lord. Amen. The youth will be relieved. Otuto the so. Ezinụlọ Joseph bi ejimnaka n'ụlọeji afọ kelee ndị mmadụ na-echepụtara legasị ọkpụrụ ha kpụrụ ọnụ maka na ọ na-awa anyị tolite mgbe ụfọdụ anya taa anyị n'elu anyị ga-eleru anya hụ ụkpụrụ ha tụrụ anyị. Chineke nyere ha that grace to lay the foundation for us, and we are standing on that foundation. Let us not forget to build that foundation and enrich it. God the Lord. Why get collect from the family and they are not the Lord and I Thank you very much.
I like a sister, and I'm a sister, administrator, School of Technology, time I have, and then the sister also. I got result of a grandpa. Anyị ga-adịghị ikekwe ndị otu Kristi ili akụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri n'umeala rịọ Chineke Nna, onye na-enye ihe niile ndụ, na o bulite nwanne anyị Joseph Obi, onye anyị na-ele ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ, ka o gosi ya ebere n'ime ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye a kwụrụ na akwụkwọ oji, onye mere ka anyị na-nna dịkwa na mma, na onye bụkwara ubu aka na ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka onye sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị na-ahụrụ ekele enweghị nkwụsị na mmekọ nke ndị nsọ. Joseph Obi, anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma iji gọzie odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ ọnwụ. Ihe ọma ndị a bụ ihe ịrịba ama ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere were ebere gị ntị na-arịọ ya narị onye nwe anyị. Ogere nwa odibo gị Joseph n'ụzọ nke Paradise. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa a ka anyị jiri nkwụsị nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji ego site Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Ka nkete ekele ndị kwaya na ndị gbasara anyị na ndị nọọma na ndị ezinna. So we thank you and we are happy you are here. Udo dịrị unu. Sa Nneoma Joseph Ụzọwụrụgobi.
To the photo, you make great contributions for your great interpreter skills. We come and appreciate all of you. Members of 9% Boulevard, I know once again, let's accommodate them. You can pass the right. Let's accommodate these people, please. It's a moment of celebration of a life well lived, a life of industry, a life of hard work, a life of resourcefulness, a life of resilience, a life of truth, a life of compassion, a life of giving, a life of selflessness. Jody was a great man. Jody was a great man. He was a popular figure. He was a great man. We are sending him home today. You can see people are coming and returning from church, and I want to believe that people from other places and these people to God are coming. Our parish priest is here. And you, Jody, and you, a peacemaker, and you, a lover of humanity. Because absolute tranquility, every will see peace. Every cease now, please. Thank you for coming. na nwa na mmụọ nsọ ekpere maka iji gọzie ili onye nwe anyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 were si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Joseph Obi nwee ike ịnọ n'ime ili a zuo ike na ndokwa. Ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị ebighị ebi n'eluigwe gị onye ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ugbu a anyị na-agụnye ahụ nwanne anyị Joseph n'ala ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme ike ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite, ọ bụkwa onye na-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi ka anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke na-abịa ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Ndị ga-etinye ya bịa ka tinye ya n'ahụ.
So, like Gage, the blind will be your pizza. I don't want to. Kaibe Makawana was Joseph was a woman to be. Kaibe Jesu Christo, your proceed. No one will be to no one angle. Onye ọbụla kwere na ọbụla masị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla na-adị ndụ nke na-ekwukwa na agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi ihe anyị ga-asa bụ anyị arịọ gị nụrụ olu anyị arịọ gị nụrụ olu anyị ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri anyị arịọ gị Kristi anyị arịọ gị Kristi ka gị onye kwere onye ori chegharịrị echegharị mgbe eru paradaịs nabata nwanne anyị Joseph obi na alaeze n'igwe anyị arịọ gị Kristi eji mmiri baptizim saa nwanne anyị bụ Joseph were kwe mmanụ nsọ gbaa ya ume ịkpọbata ya n'otu ndị nsọ gị anyị arịọ gị Kristi ejiri oriri nsọ nke ahụ na ọbara gị were zụọ nwanne anyị Joseph obi ka inye ya oche na nnukwu oriri nke alaeze n'igwe anyị arịọ gị Kristi anyị nọ n'oru n'ihi ọnwụ nwanne anyị Joseph ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi anyị arịọ gị Kristi ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị bụ Joseph ụzọ wuru obi nke mbụ nwa odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị ekwela ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya nke abụọ mgbe nwa odibo gị dị n'ụwa a ezi okwukwe bụ ihe jikọrọ ha na ndị niile kwerenụ mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ha na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị nye ya ezumike ebighị ebi onye nwe anyị mee ka ihe nke ndụ ebighị ebi chakwasị ya ka mkpụrụ obi ezu ike na ndokwa ekpere maka ndị na-eru uju o Chukwu anyị na-arịọ ebe anyị na-eru uju maka ọnwụ nke nwa odibo gị bụ Joseph ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso nye anyị gracia nke iji na-akwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile ka ọnwụ mberede na nwa akwadoghị akwado ghara igbudo anyị kama ka anyị na-eche nche oge niile na ọ ga-abụ mgbe ọ bụla ịkpọrọ anyị ka anyị nwee ike isonye na aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị ka Maria nne nke Chukwu nne dịkarịsịrị obi ebere onye nkasi obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwanne anyị Joseph ụzọ wuru obi onye nke bụrụ ụwa nke a ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe biri na ya ebighị ebi ebighị ebi nye ya ezumike ebighị ebi onye nwe anyị Our Father, now we're in charge of CMO Parish, CMO Dudunomecha, CW Parish, CW Dudunomecha, Norma, Knights of the Church, oh yeah. Ofuni me mo ya. Àwọn na yo che no so. Lo fogo ya. Sisters in this time,
Any representative from the Supreme Knights here? Metro Council? Representative from any sub-council here? Almost so. Olu sub-council? A 4th-degree brother on full regalia. A 3rd-degree brother on full regalia. A degree brother on full regalia. A 3rd-degree sister on full regalia. A 2nd-degree sister on full regalia. Past Christy in Jesus triumphant. Oya.
He was married to late of former Association local government area. Late Chief South Legovic did not consider his biological children as his only children. Rather, he embraced every child that came his way and treated everyone equally. What changed is he can never compromise with the discipline of the child. He corrected where necessary and student where necessary. Any act of wrong behavior is sanctioned immediately. He prioritized the training of his kids and welfare of his other family members. During his days, he was known for his discipline, diligence, dedication to responsibility, purpose and fear of God, and consequently raised his children to the best natures for them to become responsible and useful members of society. At the demise of his mother, his father, after some time, remarried another wife, who gave birth to other children, who became his younger brothers and sisters. They maintained the family legacy of faithful and communal relationship. One may wonder if they were both parents. There was no half brother or half sister nomenclature within their family. That is what Obi's family is known for, even till his death. He ensured there was no crack among them. Any issue arising from any quarter was treated. He understood that leadership comes with responsibilities and showcased that with dexterity. Being not just the first son of late Eziokwubundu, but the head of the extended family. He devoted his time and resources to maintain peace and understanding among them. Johnny into business. An active businessman who began his life as a roadside mechanic in the 40s to late 50s as a good manager of man and other resources. He was able to save enough capital and diversify his business, while his mechanic business flourished in Onitsha. He decided to relocate back to Olo and continued with the same business, and he added a lubricant engine oil retailing outlet, which served motorists between Olo and nearby roads. Knowing that multiple businesses are the key to wealth, he continued to move up capital from the two business streams. It accumulated to such amounts of capital. He decided to expand the lubricant business. At this point, he entrusted this to his amiable wife, the manager of the lubricant engine oil business, while he paid more attention to distribution and sale of premium motorcycles (PMS). A dogged businessman will never allow any resourceful business opportunity to slip away. Therefore, he was able to obtain distributorship of mobile and total companies. This action netted GOB filling stations, which he established and managed until his health began to fail him. As a business owner in oil and gas, he put money to first and avoid any form of cheating or make money quick syndrome, prevalent in that form of business. Hence, his station entitled Lots of Chiefs of People and motorists are waiting to refill that fuel tank or buy lubricant. His entrepreneurial skill also manifested during the Nigerian Biafra War. When the war began, many businesses were crippled. He relocated from Olo Township to Okoro. Okoro did not experience the hostilities of the war, therefore, Okoro became the bubbling town for many Igbo. Whose homes and communities have been diversified by war. Okoro became the beehive of commerce and trade. The Biafra military used St. William Hospital as rehabilitation center and engineering units. Chiee saw that as opportunity to survive the scourge of hunger and spoil in Abuja, and dive back into his military profession. It is imperative to point out that Chiee volunteered his service as a mechanic to the defunct Biafra nation. He was not conscripted into the army, but he decided to render his service to the then
Christian mission without the cost of the Biafran nation. He saw that as his contribution to the survival of Biafra. Religious activities. Sir J.O.B. acknowledged his faith in Jesus Christ through his participation and devotion in the doctrine of the Roman Church. His dedication to things of God became manifest during the building of St. Joseph Catholic Church. He sacrificed his time and resources as a member of the church building committee for several years. The church confirmed him with a card basically an appreciation to his service to the church and his love for God. The church also rewarded him with Knight St. Muloba in appreciation of his devotion to the service of God. A devoted member of Constance and Sacred Heart period of respectively. His faith and practice of Christian faith stood him out when he rejected all the acts and trappings that constitute impairment to his Christian faith. Having been born as the first son of the traditional king, they stood become his. At the demise of his father, however, he rejected any attachment to paganism around such responsibility. His protected ill health for over decades also put his faith in Christ to test. It got to a point where one could expect him to reject his faith in Christ and sought for help elsewhere. He baffled such conditions. He believed firmly that his life and death are in hands of God. Rather than travel, he dedicated his quiet life to prayer and supplication through the music. He was never afraid of death. Again, he put his faith in Christ forward as one of the big leaders in the glory. He rejected any association that will compete with his faith, despite immense pressure from all and surrenders to sway his faith. He was unshaken. His utmost concern is how to serve God in truth and go back to community and social activities. He serves his community in different capacities. A very staunch member of the Innovation Kingdom Palace. He was among those who worked and ensured that the Bugatti autonomous community was created out of the Innovation Kingdom. Upon the granting of autonomy to Bugatti, he continued to play significant role in the palace, both as a and large and his immediate autonomous community. At the demise of his father, the Eze and his cabinet were fleeing his tradition, chieftaincy, and rights, which he inherited from his father, and he chose the title Eziokwubundu. The title that aligns with a mission, a just life, and truthfulness. As an elder, and one of the kingmakers in the community, we believe that the best legacy is that of truthfulness and honesty. As a result of this, he told the truth at all times, no matter the circumstance. He did not grandstand at any point, though slow in speech making, but fair and firm in action. He cannot be pushed around when he was on the right track. He remained good even when his life was at stake. His stance for upholding the truth brought him in collision with many of his associates who do not believe in the philosophy of Eziokwubundu. He rather lose his friendship with a friend
or any associate would like his beg or associate to punish innocent persons. In the social circle, he was a member of Imo State Petrol Dealers Association, Ono branch, a member of a noble Nwanedimba Social Club, Ono chapter, and an association noted for comradeship and social influence, and, and which was the converging point. Sanchi has sown the seed and reaped his fruit. For everything there is a season. There is a time to sow and time to reap. For everything that has a beginning has an end. This is the journey of 96 days. It has ended with grace and despite all odds. Let us praise God and sing praises for a just man has completed his work. It is not easy, it was God. Job has fought the fight and have run. Rejoice as you have joined the same. Aji Chama as CEO. Jill will be oil and gas. Extend our warm greeting to your lovely wife, Elaine, who joined the Saint 4 years ago. You have nothing to fear, Papa Edwin, as your wife fondly called you. It is well. He is survived by his children, brothers, sisters, in-laws, grandchildren, great-grandchildren, friends, and well-wishers. Thank you. Kamrobi Esek Fozo Urubi, Kamrobi Kunene Kolanagara. Yes, make it the Ovanyawani. Anyama Banancha the day, like it could just Ellen Panaria, the pepper. Onye nwanyị nọnyere unu ka Chukwu jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ udo dịrị unu. MC. Our daddy, we thank you so much, our beloved Father. The choir will continue before the night to also perform their rites that is remaining. Please, thank you so much. The choir, where are they? Okay. This is where with my soul. With my soul. It is where, with my soul. It is well with my soul. It is well with my soul. My sin, oh God, it is well with my soul, with my soul. It is well with my soul. Madam, Satan don't fall again. No. Past Christy, Sisters in Jesus Triumphant.
Please, I want brothers and sisters to the graveside, please. All the brothers and sisters to the graveside, please. Right. And now, O God, having commended to your mercy the soul of your departed servant, brother Joseph Obi, grant that we may ever remember that we are most certainly to follow him. Give us grace to prepare for our last hour by a devoted holy life, so that death, however sudden it may be, may not find us unprepared and unworthy of admittance into eternal glory. O God, the Father of heaven, guide us all under your protection. Semulumba or the Apeton says, all your guardian angels and all your saints of God, pray for us. Most merciful Father, we pray that you open the eyes and touch the hearts of those who have the misfortune of being balanced with you. Inspire them, we humbly beseech you with a true sense of dreadful danger in which they are living, so that by a daily consideration of the uncertainty of life and the uncertainty of death, they may be sincerely converted and obtain pardon for their sins in this life and eternal happiness with you in the next, through Jesus Christ our Lord. Let us praise the Lord. Please, we can learn life for kindness. In a cross formation, please. That's your kind in a cross formation. As we light the candle, we sing the hymn of page 55. Please pray for me. Let me in thee. Let the water and the blood on thy living Lord, the ascended double pure. Let me from his truth and power, nothing left of my hand can fulfill thy love's demand. Oh, could my forever flow, all the same could not atone. Thou must save your heart. Nothing in my hands I bring, simply to the cross I cling. Let it come to thee for grace, helpless come to thee for grace. How I saw this fountain fly, watch me say, why I draw this, and my eye is closing there, when I saw to trust, see thee on thy judgment throne, rock of ages, left for me.
with flights and patronage. Yes, I want to say the song. Alex Obi. Alex Obi, please come forward. Past Christian, sisters in Jesus Triumphant. Alex. Obi never aware about the nice of Samulungu and regular passes of council in Homa. Nna gị bidoro ịgba ọsọ night a na January 9, 2002. Ịgụọ ya bụrụ ugbu mara for love. And your father ejiri this ọka egwu egwu. Ihe niile ọ na-eme ọ na-ebu ndị night n'obi. N'agbanyeghị na ahụ mere bido nwa ya. As at the time by this order, I heard you don't know your father. I didn't see your father at meeting. The time ago up to 22 years in the other man. And as it stands, I am an open Eziokwubundu. I can believe that I dare by me this year. I want to go over and I met him in Java. Coronet. Each time I make sure it's in here, money and I know. And when you hold your crew, my luck out to San, very high better to San. And that the new not to run, I need to be very. So now I'm the regional passes of council on look. Now I have the supreme night and the metro night. I now hand you over this sword. So that was so good. So the Honanya, so the Dragon, and it is all that law. I will come one day pass through the Saturn, give us all the night, able to take. I may one other game in Roger, Jupiter, give us away, it's never done. And when I come back again, I saw you pray with this sword. Again, my hand on this sword. And dying to Rania, we are opera. Nay, Gabata no tour. And when I just want to go there, the second in command the Juraya Baonia. Only level what can child behind this into this order, you are free. But I go and be sick again, sword. So, I'm handing over this sword. Now, Hannah. One number one song. And I can only mean like me, somebody need a hammer. Need like a never. My brother and now my big up to the other. I am a name on not the hair, it's a tacker. And don't go on a lawyer on a wallet, you know, I hold him like an I hold him done, you know, night, this one, and night, or I only put me a new, or you can't then I do like Pussycat, organ on an lawyer, the snake. All right, I'm not a dog. I should like to go there and you go, you take a candle, and I bring out the real Naga, 30 days. Brothers and sisters, past Christy, I am going to children. Surely,
Nana Makaid wine. Otito dere nna na mwana monso. Otito dere nna na mwana monso. Otito dere nna na mwana monso. Ekwem na Chukwu na ya pụrụ ihe niile onye kere eluigwe na ala ya Jesu Kristo akwụkwọ n'eze anyị. Anyị atụrụ ime ọsị n'ike nke mmụọ nsọ mụ na be gị ma. Ọta n'oge Pọtis Paris akpọ ndị ya n'oge ọmụmụ dị ozere na mmụọ n'ụbọchị nke ịtọ. Ndị nwere apụtara gị onye aka nọ ya pụrụ ihe niile ebe a ka ọ ga-esi ebe ndị dị na ndị nwere anụ ike. Aprove Joseph na prison na prendo garaga. Aprove itu nama Joseph diuru na aprove di prendo garaga. Yesu Mary ebere. Dimona Yesu moro di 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 ebere. Dimona Yesu moro di. Dimona Yesu moro di ebere. Dimona Yesu moro di ebere. Oh, dimona. Approve Joseph. Approve those Christians in the prayer number. Yes, Mary ebere. Kaprobi hazi kanandokwa. Kaprobi hazi kanandokwa. Kaprobi hazi kanandokwa. Ayo. Ezi onye nwere na Chineke. Awu ndị nnọọma agbagoro ebe a n'oge awa. Ịbịa nyere onye otu anyị kwanyere egwu ikpeazụ. Mgbe Nneọma Joseph Obi dị ndụ, ọ nwere okwe ya. O fere Chineke udo siri chọọ n'ụdị dị mma. Ụbọchị taa ọ nọzighị ya. Ihe akpọbibu maka na ọ gbara mbọ otu o si kwụsị ịgba. Pụtara anyị jiri bịa ebe a taa sị ka anyị nọnye. Nyekwere ugbo ruru ya. Anyị na-asị Chineke nna gbaghara ya na ihe niile o mere. Nabata ya n'ala eze. Chekwaa ezinụlọ ọ hapụrụ m apụwa. Mee ka ihe ọbụla ha na-eme ọ na-aga n'ihu. Ghara ka enwe nsogbu. Ajọ mmadụ enwere ike ga-erute ha. Ihe niile bụ ihe bara uru ka ha na-enweta. Ihe ha tụfuru ha ji lie olili ya bụ ha na-alaghachi na ka ha nweta inweghachi ebumnobi ha niile dị mma mezuru ya. Anyị nwa ndụ bịakwara na-abịa mgbe anyị ga-alaghachi anyị laa n'udo na-enweghị nsogbu ọbụla. Chineke na ihe ndị a ka a na-akụ imezuru anyị site na Kristo ahụ onye nwe anyị. Onye agbaba na nchọrọ gị ebe mkpa na akpa na-azọkwa ihe ọbụla ihe dị biko obi dị asọ Yesu mere ya ebere. Yesu mere ya ebere. Yesu mere ya ebere. N'afọ nna ka anyị kwe ka ndị otu Kristi Logo make Chukwu atụfuru ndụ ha maka cheta enwe ahụrụ ebebe cheta enwe ahụrụ ebebe anyị kweka ndị Etu ọ dịzi na kịta na iko niile n'ụwa ebebe Chukwu onye pụrụ ife niile onye kere n'igwe na ya na Jesu Kristo fụwa eze anyị onye atụrụ ime osi n'ike nke mmụọ nsọ amụọ ya na onye pụrụ ife niile ebe a ka ọ ga-esi bịa jee ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe
Manu n'eluigwe ka otu afọ anyị ka ọ chi bịa ka emuche n'ụwa ka esi eme n'eluigwe. Tata onye nke ụbọchị anyị gbaghara anyị ihe anyị ga-adị ka esi gbaghara ndị mmehie anyị. Ekwela ka anyị karịa n'arịa mmasị Ekene Maria jupụtara na graso sepụla nọrọ gị ịdị ngọzi n'etiti ikpere na ọ dị azụ ngọzi n'afọ Jesu. Ekene Maria jupụtara na graso sepụla nọrọ gị ịdị ngọzi n'etiti ikpere na ọ dị azụ ngọzi n'afọ Jesu. Ekene Maria jupụtara na graso sepụla nọrọ gị ịdị ngọzi n'etiti ikpere na ọ dị azụ ngọzi n'afọ Jesu. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Biko Jesu ka mkpụrụ obi pa Joseph Obi na mkpụrụ obi ndị niile kwenu gara Jesu meela ya ebere. Jesu meela anyị ebere. Ọgba left a very good legacy. Everyone to one another who was here. I can't look here. They are going to stay at the back. I see. I want to walk on. In Japan, this is the people. I didn't really very. So, people, Alex, I'm take out a tunnel to and live at the night and happen. Because someone nice here, where's the way? Nice place to be. Okay, they make a number of things. So, I'm very nice here, but on the night of the Muluba, see the family, the dinner parties of cancer. So, volunteer here, and when I will let you know. God bless you. The Catholic men of contention, who do not work. Don't remember, I am packing what they do, and I walk up the land, and their land from my continent, and I'm a yeah, I do open and
anyị obi anyị ga-eti wee na-ajọ gị kwamgbe kwamgbe na-eji egwu iri ya mmasị na-ekpere ya ekpere ọ mmekọrịta anyị nwa Katọlik nwere mmekọrịta dị ndụ na ndị nwụrụ anwụ sayensị n'udo si ike ga-ebulie Chineke nne gara n'aha Christ is our leader. That's our leader. CMO. Because you know that we can live in the name of the Lord. Let's take it like we do on that. Amen. Okay, I don't know. Now I have to wanda biko nekele omote na ndugu ile kuna ademo kuna familia kupana na denia watu kuna ruo wani woke ndio na na kwa andra pele aloi ondo de ko na sei aikele na mataji do ile do na hazi thank you yeah. And
One on the way. The only walk I know to do. As I'm telling you, I shouldn't know. We love you, we treasure you. It's so many states. Already rich in culture and they're very caring people. I won't do anything more than that. And I had the AGC Yakike in Ladder of Man. And the GOB man and the Horaga is full of people. They are very loving people, the worthy people, and they are generous. Oh, I wouldn't for it. They like eating, sharing, and caring with people. I like a lot of. They wouldn't forward. It's so cool.
Face here. Face camera. I am going to let the Jana. I don't know how. You will die in only bridge here. I suppose I see. Now, Casino, soon. So, sick idea. Yeah, that's good. Follow Ryan. Well, I will not preempt what my elder brother will say until we have a soul of value. Get what you know here. And other police, and then you no I get on man. Only when I is good at move. One of the wine I go and it is there. The one by the other we hear this. Yes, you must try to get on man. We're not suspecting that. But you don't see. Always been love,
Chiee, our praise. Chief Ogu, Oga Kele, and water. Oga Ke, and praise from away. Praise from away. Nico, praise from away. I like the level. Give the forever. The Ulu program. The Residual. In the world of business, happy new year. I make a living. You are a good man. Chief, I make a living. Appreciate you, you are a good man. Everybody gonna come back. Happy New Year, my uncle. I appreciate you. Remember, I know you do every kind of fun. Collection and doing the air and prayer. Collection and doing the air and prayer. Because, my chief, I need collection of a man of team and caliber. A great personality. All about chief. Yes,
Permit me to announce the arrival of Nzedu Obiadada. Okewa Okigwe Chiamano Oyano no Monya Lai. Oyene Gana Awo Nzedu Obiadada one of Okigwe. Hey! Ehona na onye sisi biye. Nene Tobiana na Shibata. Le Tobiana na Shibiana Bateke. Eke logi weke we. Neko eke dembri na nomo. Neko woke mara makawai. Eke dembri na nomo. Ode kanesi. Esi bote mwafo isoko chemano. Eke dembri oge na nomo. Okay, that's it. Yeah, we'll put you on the offload. President General Okigwe our able President General Okigwe Tanabas, you are highly welcome, sir. Eke Ogiweke we Ogenede Anamaka Odogwa Bologaine. Why is somebody with a case of you? Odogwu you want Odogwu, eh? You want Odogwu? On the day, okay, man, no swatch. On the day, they want to Papa, you will be passed on. Let's shake Sir Joseph. Obi. Eziokwubundu. Yekeye.
ina no yam na gwa gi onye no no mo nze toro obi ada na wa for people nze ya ga sere gi e ga ni ti na wa dole la yo no ga bla royal boys e ka na omo Chief of Company, Yeah.
Hello, Tom.
Amara wakama feyane nasuzu. Chief Okemele Nomo. Okemele Studies Media. We are here to appreciate them now for all the long way. Let's Joseph Obi Eziokwubundu. Oyekana Jobi. I na say Kambulo begin speak on our Jesus. Amen. Eziokwubundu ọrụ chief ọgbakọrọ. Lolo chief ọgbakọrọ ha ga-aga n'ala. Ikuku ọma n'ọlụ awela. Onye aka na-akpọ ikuku ọma. Ikuku na-efere ndị ọlụ. Ikuku na-efere Imo steeti. Ikuku na-efere Nigeria. Ikuku na-efere Africa. Ikuku ọma ọkụ nwa n'ọlụ. Ịdị tụbọ ọsọ. Ihe dị ka ga-akọkwala ikuku ọma nwoke anyị ji eche mba ọnụ na-ekwutere anyị na mgbọgọ. Ikuku ọma ya were gị were mmadụ. Every morning I need to come and I have $1. And a woman and wait for a cucumber. And a woman and wait for a cucumber. A cucumber no low. A cucumber no low. Only the future try now, but no, no, but they will. You might be cucumber no low. The company Chiee, first son of Allah, after the Papa women, Okolo Kalesia.
Chief, life and directs. How can I be for the Hanabia and Habia Chinagana? Oh, yeah, don't miss anything, especially this one. Umaka, where has and daddy come and show you to Kaba. Signify your hand by raising up. Kai we teleki ni imana ni ngo binya na ngo. Welera ya kelo kai je ke mai ke ngo. Yana. Chiee. Eke mele. Ofalo ni soko. Christmas is over there. In Nigeria. Chief Obuhuso one. Yakasere kidadi too much. Yagani kechi chana wawa. Ugere kagako kola. Yakasere kwa maragambaye. Chief Obuhuso one. Woke dio lama. Yakasere kwa maragamba. Ona kechi woke pele kaino. Esi ungona papa. Let's Chief Joseph Obi. Eziokwubundu. When they guy like you, Papa Hanese, Papa Manine, Papa Manine, J.O.B. Wakamama. This man will have police station more than 8 over there. And people like that, but I'm also coming over. We will actually bring one that block on the other place.
One of Okoro. Oya Elia Konogo. One of Papa. Aina Sibiko is Ogidobu, Ebe Eziokwubundu, Zogideremapo. Iya and Papa give a great Eziokwubundu, Chief Okosisi, Chief Okemilesi, whatever happened, no, when I had that step. Okay, on a packet of 96, we have one. On in the nose and so for 150. Bagging with grandchildren, any Nabia Bag. I'm not even about any case here. The band at the already I can like the code of Tiobu or DJ, you want to do something? Look at the band in a 1 minute flower. DJ no here live. Please permit me to announce the arrival of Afam DJs in our midst. Number one. So I've heard so much time about this lobby. And Eziokwubundu, he laid a good foundation for us. So I got my singing I will hear like from him right from the time. He taught me to be independent from primary school. So all my school education is important. I think only my father can say a little bit about me. But outside that, I left my lifestyle from schools at small dormitory. Everything from primary school to the dormitory.
Whatever is what you're going Eziokwubundu is one. He laid a very solid foundation for all of us. We are not lacking anything. Every time you see me, I think I can now we are doing it. The 20 are doing it. The man Eziokwubundu, for somebody in the old economy to have 4 of his children in government at the same stage, financing them without any wahala. Otherwise, all I sometimes these days, when I think I'm groom my child, I pick you or I pick you like that, or that movement. So because I appreciate. Lord, I'm able to be here. I know most of the
With his entourage. Thank you.